Can someone practice odinana alongside Christianity or Islam? Yes, all depends. The truth of the matter, bona. Christianity, Islam. These are social gathering in the form of religion. Where some people belong to Christianity or to the Eze-Ana, so that onwe ihe mere echi abia during burial or to during inwekwa aṅụrị. So the kind of religion is just a social gathering. Ndị kwenye n'ofu ihe na-propagate ofu ihe, that is religion. So mmadụ ọ bụrụ na ndị butere religion bịala inculcate the concept of religion, we are bastardize our own spirituality, we are our own spirituality bad name in order to bring their own, to impose their own. That is where they got it wrong. Man, ọ bụrụ na ha bịala propagate ihe a na-propagate without looking down on our own spirituality, I want a problem with that. Example, no odinana anyị na-ekwu maka ya. We embrace every form of religion, bringing children, the youth, the children and the mothers, the fathers together, offer the same social gathering and social benefit. Ị na-emepe ụlọ ịnọ n'ụka ọdịnala, ị na-emepe ụlọ kpaa ya bịa gọzie elu ụlọ soro nwa aṅụrị. Ị na-eme naming ceremony ma ị na-eme child dedication, you bring your child, we dedicate your child, the same thing a na-eme n'ụka. Mana ihe dịzi iche n'ụka ọdịnala bụ n'ụka ọdịnala bụ encourage you ka ị dewe ọfọ be nna gị ọfụma, ka ị mezie obi ndị ichie, ka ị chụkwa chi gị, ka ị mee ihe ndị ọzọ ị kwesịrị ime. So ihe dị iche n'ụka ọdịnala na ụfọdụ religion bụ na ị na-eme ụka ọdịnala encourage you to ime ihe niile ị kwesịrị ime along the line ibikwa ezigbo ndụ. So ọ bụrụ na ihe iji abịa omenala bụ ichukwacha ihe niile ị chọrọ ichukwanụ then ụbọchị ụka ije ụka nke ọzọ ya bụ na ị chọrọ imepe ụlọ ma ọ bụ na ị chọrọ ime nke a ka ha bịakwara gị, no problem. Mana ndị na-eme like that na-emie ha bido mmekọcha ụzọ ha n'ọdịnala, ha jee ụka fada kwuo nke ha chọrọ ịnụ ekwelu, fada kwuo nke ha chọrọ ịnụ osi na ntị nke aba, osi na ntị nke ọzọ pụọ. So ihe ọpụta bụ na mmadụ nwere ike ịbụ onye ọdịnala na-ejekwa ụka, mana ndị na-eme like that bụ oji ọnụ ụka nwa ọ mmadụ ekwechi ihe niile kwuru n'ụlọ ụka, ihe ọzọ ọ chọrọ n'ebe a just ka afịa dị ya ịghọtara ya. Mana o nwezi level mmadụ ga-amacha ọlụọ ọfụ na ọma enwe ike ịkọmbai with the two. Onye cheza agba ọsọ agba, onye cheza akụrụ ọsọ akụrụ, daalụ. Instead onye anwa belong to ụka ọdịnala, daalụ.